Ekenekwa m unu ọzọ ndị Igbo mụrụ nze mmụọ ọzọ ekenekwa m unu. Biko vidiyo anụ nwụrụ na-akwado na-enekịta ka m na-eme announce because all this report na-enweta sụọ English, sụọ Igbo, nna asụ Igbo, nna akwụkwọ ya ekwusị na vidiyo bụ na nsi eji compliment ya onye ahụ sụọ Igbo, enwere m option da m iweta ya because those videos na-adị educative, na-adị very very educative. So amara ka m esi interpret bụ ihe onye ọzọ kwuru. That is why na like m for the video. Ọ bụrụ na ọ na English ka asụrụ ya, ntara ya metụ ya n'Igbo, at least ige nke nkwu n'Igbo adịa wute nke nọ n'oyibo na be ha wolo dalikwete una anugunu because all this report sụọ Igbo na asụ Igbo ọfụma. Jee na videos m niile na this channel gbadaba ya afụ na nna asụ Igbo una na-aghọta. Mgbe bidoro aha anụ nwa ọfụ abịa nka m were Igbo debe title and all these things, mfụ na ọwa ọkụrụ mee ya abandon dị chikie ya ọwa ọkụrụ because suggestion ya ma mbịa ọ bụrụ mmadụ na type nwe ihe n'Igbo, so it's better na type na-edele dịte n'Igbo, so ịbịazibịa na-ewe the video fụ na onye na-ekwu ya na narrate ya n'Igbo. Biko back to ihe anyị na-ekwu. Video a kịta anụ na-akwado nene bụ follow up about Donald Trump haibata Nigeria. It's a massive follow up. O nwere ihe ọzọ chọrọ ka m point alone out. Okay, for Nigeria nwe nọ ya ka m gwunu nke bụ eziokwu. Ọ bụrụ sọsọ amị ndị Donald Trump bụ ihe bata Nigeria 2 days ago. French bata dị ya, French soldiers. Ọ bụrụ na ịma about ndị French, ịmala na-ajụzi onwe m o French colonize la anyị ka ọ wụzikwa Britain, why all of a sudden ọtụtụ Nigeria na France na-atọkọzi to the extent he send their ebe anụnwa ndị some of their top elite soldiers are. Mana the Nigerian mainstream media did not share it well the way ha si wee na-eti nke Trump, because to them ha si na Trump na ịbịa zulu mma na ezulu nke anụnwa. Now to make it clear, ndị bata Nigeria, ndị ọcha bata Nigeria, ha yes adịkarị adị mmadụ 20, mana ha na-eme ya ka sị na Trump send a battalion into Nigeria. These are the impression ji wee nọrọ ihe ka na correct ebe ndị be anyị nọ. Na-agwa unu anwe ya bụ na na-agwa gị first hand information and nothing but the truth. Then ka ha na-ekwu Nigeria advance in their relationship with Guinea, Palestine. Kedu ihe anyị na Palestine ji n'ụwa nke anụ nwa ịpụta biko ndododo? Gịnị ka anyị na Palestine ji na this country? Ha na-achọ every means possible ime Islamenize Nigeria ka Nigeria bụrụ obodo ndị Islam, mana Chukwu ama nkwe. Our youth are distracted. Ije Instagram gị na-akọ ihe na nwere isi. Ije TikTok abọla ike. Umwezi host onye ha na nne 2 times 3 times a day feel no arrive go there are onwe mgbe ọ ga-elu even ndị ego ga ahịa ma nji nwe gote nne n'ahịa. If this people succeed any ha na-eme ma gị ma ego ga ahịa ma ngote nne n'ahịa, ọ enye ndị ego na bank iwe ego bụ ihe, ọ enye gị ego na bank iwe ego nwe ihe. Kido na ha ma ihe ha na-eme wee jisi ike na impose heavy law on Opay and Money Point, all those account na-enye ha nsogbu. They are imposing heavy fine on them now. In this country, go and make your research. Now, ka na-ekwu news ndị Hausa wee banye ana Yoruba wee sụba ha akwụ Kwara State maka ndị Yoruba ka bonus si na nwere ihe na-eme nke anụ aka. Ondo State Governor kada akwụkwọ Ondo nwe one governor nwana si na ọchọ ibute sharia law na ndị be ha kwe na oye ebute sharia law. Kezi hi ekwuzi kịta that no etete this year etete no abani fote nya ka etete akwụrụ ọtọ gbuo mmadụ over 160. Guess what? Our mainstream media signal up to 50 ka 100 ka ha na-akpa afa. Mana the report on ground na-agwa gị na igbu more than 160 people in one day. And to crown it, governor ha nọ mgbe this thing eme. Nya ka ọ ka batala abata. So nya ahụ Donald Trump ha bata. So na ndị akpaligo na-akpata na Yoruba.
ihe akwa ndị ha na ha kpakọlịta adị na mma nabata na Yoruba mana na-eti mkpumkpu etisi nke m ike. Kedu relationship jikọrọ Peter Mba na MC Oluomo mere MC Oluomo eji bịa establish National Union ndị agboro na Enugu steeti konu na anụbere ya? Kedu relationship MC Oluomo ji na Enugu steeti? Kita MC Oluomo expand his brand when they want MC Oluomo apụta for governorship of Lagos or president of this country. Onye ha agụtanwu ihe dị na akwụkwọ. Ọ nọ ebe a na-emepesi ụlọ anyị na-agwụ na ihe na-eme na Nigeria anyị nọ n'ime ya. Kita na-ekwu na so nọ ndị Trump bata Trump na mụrụ na enwere idea na ndị Nigeria establish their relationship with Palestine and the French soldiers bata Nigeria, their top military onwe ihe bụ na generals, few of them bata Nigeria day before yesterday in this country anyị nọ n'ime ya. So biko na ntọpụ na ihe nwanne anyị nwoke okwu ka ọ dịkwa. Gentlemen, nobody has told you that United States soldiers are already in Nigeria. I'm not talking about militaries or airstrikes. I'm talking about soldiers. Their boots are already on Nigerian soil. Yes. This was posted by Aaron Partners. It's a very reliable media outlet in the United States with over 4.9 million followers here on TikTok. I made my last video when I was saying how terrible and how biased all the media channels in Nigeria are. They are used for only one purpose, to manipulate people to believe exactly what the politicians want you to believe, to profile innocent people, to take the fall for the crime committed by a different set of people. If they post 10 stories, 9 of them are lies. An Igbo Nollywood actor was arrested over alleged coup plot in Nigeria. Lies. Businessman in Onitsha is passing intel to United States to come and invade Nigeria. All lies. Muslim, I am Igbo Muslim. All lies. Imagine Gentle Yahoo that was trending 2 months ago. The military posted him that they have captured and neutralized him. He came back 2 days ago, made a video and I say he's alive. And some soldiers, officers that we are paying with our tax-paying money is coming on media to grant a press to tell us that it's AI video. Chairman, you were born in 1945 or 1920. We are born in 1999, 2000, 2001. We are the one that should tell you AI videos and the one that is not AI videos because you know nothing about it. You don't know nothing about AI videos. Telling us that Gentle Yahoo video he made 3 days ago are AI videos. How dumb and daft. United States soldiers are going to toll Nigeria to zone. Really? There's a difference between war and murder. What has been going on in Nigeria for a very long time is not war. It's murder. People. What is war? War is when an entity and another entity are engaged in a battle. This entity is armed, the other entity is armed. They engage in a battle for a certain interest. Is when a certain percentage of people are begging for survival and a certain percentage of people are murdering them for no reason. And that is what has been going on in Nigeria for a very long time. So if United States soldiers are going to come to Nigeria to turn into a war, it be a war better than murder. And someone is going to say, yeah, they are coming to take over the resources in Nigeria. About it. The resources does not belong to the people in the first place. Tell me exactly why I should be crying that they are coming to take over the resources. Why should I worry about it? Nigeria is so bad. The system in Nigeria is so bad. Security in Nigeria is so bad. The economy in Nigeria, everything in Nigeria is so bad that United States coming to Nigeria can never make it worse. I don't know if you understand my sentences. Nigeria is so bad. The system in Nigeria is so bad. The security in Nigeria is so bad. The economy in Nigeria is so bad. The politicians, everything in Nigeria is so bad that United States coming to Nigeria cannot make it worse. There's nothing United States can do in Nigeria now that will make Nigeria worse. A church in Kaduna State was raided by these terrorist groups and they kidnapped over 170-something people into the bush. A whole security agency like Nigerian police went to the location and granted a press statement saying that it is false. In BBC Pidgin went there themselves and they recorded the scene, recorded the church, recorded the people, interviewed the people. We saw the church and it happened real. That doesn't make you feel that the security agencies in Nigeria that you are coming to come and help you, they are the one aiding and abetting these people. 2 days ago, ISIS group attacked an airport in Nigeria again. They were shouting Allah Akbar, Allah Akbar. It's both aircraft, both a lot of things. The only reason why you will see a little reduction in all this crisis going on by these terrorist groups is because United States is now involved. If it was not because of them, they would have murdered more than 5,000 people again. The main thing I wanted to say in this video is this. Anything that United States and United States soldiers want to do in Nigeria, from the people's perspective, we don't give a fuck. A damn. There's nothing that United States and United States soldiers will do in Nigeria that will make Nigeria worse. The only people that can make Nigeria worse are the politicians and the terrorist group themselves, are Nigerians themselves. They are the only people that can go to the street and murder 500 people, murder 200 people. United States soldiers cannot do that. And if you're talking about Nigerian resources, it is of no benefit to average Nigerian person. So
So I don't have any reason why I should be crying that United States soldiers are in Nigeria. They can never make Nigeria worse. The people that can make Nigeria worse are the people in Nigeria themselves, are the politicians and terrorist groups them. Yes.